Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu anyị ọzọ ka ahụ eru udene ụlọ na mma ga-akụtụ ngịga ma biko soko mere udene maka ọgwụ eziokwu na aka enweghịzi ebe a na-afụ udene na Igbo achọrọ m ya chọọ ya ịdịkwa mma ka m chọrọ ije ụgwọ ọgwụ maka chọrọ ije eme arụmanụ mana ọ bụrụ na ị na-egharị anya enweghịzi ebe a na-afụ udene na Igbo ka hapụ nke ahụ na anyị abịaghị iwu udene ihe anyị ga-eri bụ anụ nchi na anyị erite ezu ole ka ha ga-eri nche biko ka anyị tọtụ ngịga aha bụ Mike Onubo aha bụ biko ọha na eze ndị ọma njem ọnụ Igbo ekene mụrụ ọmụrụ Chief Stephen Alajemba onye jiri wee zụ ọkụma dadmeni otu gị iwe adịkwa mma adịghị n'ihu m anya n'ọrụ m otu a ka ọ na-adị agba arụ idebe m anya n'iru ime nga akụchara mmecha ịgbara mmanya nọ maka ama m na ịma mbọsị anyị nọ na-ekwukwu mmanya okwu na-ekwukwu ọdị okwu mana taata ọma ndị ego a ụgbọ dị ndị Igbo kwa nke ọkụ ka ebutekwara nke a mbụ Igbo mụrụ nze nwa ọzọ ekene mụrụ aka mbụ ambassador Chief Obiora Mmechi ugbo ọja ndị Igbo ọzọ dị m oge ebe n'aja ndị Igbo dawala ya ịkọwagoro ụwa ofu onye n'ime ndị dị asọ mmanwụ jere akwụkwọ na Igbo nwakwụkwọ dị asọ bụ afa m nwakwụkwọ Patrick Chukwu daalụ ị na-aza Patrick na-aza nwakwụkwọ ọ bụziri nwakwụkwọ sentinel double sentinel achịkọrọ m ndị echichi na-abụ ọnụ nke a n'Igbo na nke ọbụla onye ọbụla na-aza Kristian Nwagwu na-efe echi na-abụ ya na nke ọkwa ka Chineke meziri okwu ahụzi Chineke Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ozuge ịma na anyị gara mbọsị a mechaa mmanya wezụga okwu nye a sị adịghị m ọnwa na-eme ọnwa mụnwa na-ene anya onye ka o ji abịa ga-ebu ụzọ gbara mmanya onye ka mụnwa na-ene anya ka ị sụọ mmanya onye na-ebu ụzọ gbara ọ bụrụ ụzọ ya bụrụ windo hapụ m ha mgbe ọbụla ị na-atọ ọma kedu ebe o ji eme abịa na-abịa n'ozi ya ọ bụrụ ndị mkpụmkpụ ka ya na-arịa adịrọ m mkpụmkpụ ọ bụ oge ka nna aga m average onye a gwara amara go ghọtago aga m average ọ maka iji hafe adịrọ m onye gwara na ọka ihe ndị bụ 5 feet 11 onye gwara na ọka maka iji hafe nchịkọ ugbu ọja onye ọbụla 5 feet ya ka kwukwe ọdịrọ m ịmakwa mana mkpụmkpụ na-efe efe nwoke nne ka ma egbe nka ba dị nwa na ma nọkọta n'ihe ọ ka nwere ibe oye ọgwọ ọnya mgbe gbarụ ya eso n'okwu ka ị bịara ụdị mkpụmkpụ a na-efe efe onye ọnya anọkọta jego onye n'ime dị traụza kịta ọ ga-eme ya amendment ma ọ nweghị amendment ọ dịkwara na ha la mmanya na ịṅụra ndị zuoro ya ike ọ bụrụ ihe ha kpụfezere ngwụ nọ n'iru m ka ọ dị ka mgbe lema na-aya ndị mkpụmkpụ ịnọkwa elu na onye ha kwee na onye mkpụmkpụ na-akpọ mmadụ na-aya ndị mkpụmkpụ awa akpụ ibi ya nwara na ya ka ndị mkpụmkpụ ya ada na ndị mkpụmkpụ ọ bụ na mma na-aya akpọ nkụpụ mmadụ onye mkpụmkpụ n'ọgbata ada gbara mmanya n'aha Chineke na aha ndị ala ada na-abịa ebe a onye dị na-adị ka ya sịrị program ndị mkpụmkpụ ewere n'ụwa ọ dị ka ya sịrị ndị mmanya agbajuo ihe ebe onye gbaji ihe ahụ agbajuo ihe azọtara abụ ihe abụ ikpere abụ chemgbajuo m mmanya ka mbụ m na-eri mana ebe ịta ga-enwemetụ mmanya ihe ahara ana m abịa ejikwa anya ukwu mmadụ dị na nka ugwu mbakwa ndị mmanya itụwere mmanya tee onye nwere ibi ọgwụ edekwa agbọghọrọ igwe edekwa agbọghọrọ igwe nke igwe nke ya abụghị nke igwe obejikwere ma ọ ya onye nna ke gị isi adịrị ogwe si ogwe gbajie etere mmanya nke ijụzụ na onye ọzọ amantara ọna nwanna anyị ihe igburu aka bụ ite otu onye efeweda ahụ kịta ọ bụ ka ndị biko akpọghọ na-etụpụtara ahịa gawa n'iru mee gịnị gawa n'ihu mgbe obi ju dịka onye tere mmanya na ọka nọ ndị ọnwụra o techere abụpụta na akpụ nwa o tere n'itere jezie ka ijekwa anya onye tere mmanya na ndị na onye si ya n'ụzọ ya chọrọ nye okwu ego mbesi afọrọ akwụkwọ m ihe mere na na mgbara ahụ na-ekerezi nwoke be ahụ ya na-enedere anyị agbaba nkwụ nwaanyị mkpu ya gotere rita nwoke edeghị mma iso dị igwe Igbo daalụ nọ na-aka anyị si eme ya ọ ga-eji ụka amatọ na anyị oge ọ bụ ezere obodo n'ọdụ ọ sị ka m anyị wakwanyekwu evuru nwa vuen
Go on in there, let you know one enough. But one match at on tap. In the pie, I found Gia Carnival to where I didn't ozone. Biko, any more, I don't, Oji the back. No, we will know the God. So when Igwa got another diabo, no, I'm the Anna, and they create people. Igbo Jabian. Imeobi, Obiezoku, Obindibu, Obiezoku. Biko, enwere detara anyị akwụkwọ. Enwere otu nsogbu na-enye nsogbu. Nwaanyị wee detara anyị akwụkwọ. Ọ dị mmadụ na-abụ. Ma ka ngwọ nke mbụ. Nke mbụ bụ na ya bụ nwaanyị di ya nwụrụ anwụ. Ị maara na ebe anyị si eme n'ala Igbo, anyị adịghị emegbu ụmụ nwaanyị esi mkpe. Maka na akwụkwọ nsọ n'onwe kwuru. Biko, chakwara ụmụ nwaanyị esi mkpe. Ụmụ nwaanyị nne na ha nwụrụ anwụ. Ya mere mgbe di ya nwụrụ, ụmụnne di ya soro na-enye aka. Ya egidezi aka, ya egide aka. Nwaanyị wee kwacha di ya wee bụ achakekwa ekwu isi achake. Wee zi nọkọtazie. Nwanne di ya nke kacha enyere ha aka. Ihe ọzọ bụ ego wee. Onye che nwaanyị anya n'ukwu, ọ dị ya ka ha nnefe nnukwu ka nwanne m nwoke si wee hapụ ihe a. Ọ na-ebe okwekata obe wee sizie ngwa ka enyeziere nwaanyị aka. Nwaanyị wee sie mba. Mba. Na ihe akwụ ụmụ nwanne nwoke. Na-ebe agbata ụka anyị bụ. Ya bụ ịga afọ anya nke a. Nwoke na-ekwu na onye nwe ihe anwụọla na ọnya nwa bụ onye kwesịrị iweghara. Nwaanyị si ya na ịchọghị ikuchi. Ebe ị na-achọghị ikuchi, ya hapụ ya. Ya bụ nwoke achọghị ikuchi ma ọ chọrọ ịdịra akpara akwụ. Ụwa. Ma ndị ọzọ nọrọ ya kpara. Nwaanyị ndị ọzọ na-eje nwa akpara. O nwere ajụjụ m chọrọ ịjụ. Ụmụ na-agbadoro ọkụ. O nwere ajụjụ m chọrọ ịjụ gajụ. Ebe ọ dị otu a, nwaanyị jụrụ na nwanne di ya ma njedebe. Nwoke wee mechizie ụmụ ego aka nwoke na-enyegasị. Nwoke were tịtọrịba wee gbaa breki. Mana nwaanyị a na-eje n'ihe. Ọ hapụrụ ya ka ọ rụchie gbaa ụtụ. Ha letara n'ebe ekwe machie. Mana gezie ntị. A kwadoro n'onye rụọ ya rie. lekwa Nkịta dị wee richa nsị. Eze jere ewu. lekwa Ụwa ya nọdụrụ wee ghara ịda okwu. Nwoke a nwere ohere nọkwanụ n'ọnọdụ ikuchi ya bụ nwaanyị. Na ọ bụrụ na mgbara akwụ na-agụ asịte ihe ga-abụgo ụgbọ akwụ. Iwezi mba ma ọ bụ na-abịa nke afọ unu. Ebe a ga okwu nọtịrị okwu. Nwoke a ma ụdị ibu obodo abịa. Nwa na okuchie nke nkuchi a na ọ na-ama ọsụ ọha dị na mmanya. O nwere ike ọrụ nke nkuchi a abụzi ebe ihe dị. Achọgụzie nke o jiri ego eji arụ. Dekwa ntị, ndị ekele onye nụrụ ahụrụ ekele onye nụrụ isi ya. Maka na ndị gboo si na onye ọbụla mere ihe dị na mmekwa ihe dị na mmehie ihe na-ebu. Amaghị m nke bụ ihe dị na ma gani. oke chere m jibere ihe dị na agwana gago na akọ na mkpara gị. amasị Dekwa ntị, nwoke ibe m sị na ya ha ekuchi mana ya ga na-eje ikpe amaghị ya. Ọ maka biya dị. Onye na-eri ọ na-ehe afọ. Nwaanyị Onye ọbụla maka nwaanyị ahụ sị na ya ama nye ikpe mara ya. Kedu ka enyi ihe esi bịa anara m ihe eju ekwensu eju ọrụ ya. ọ bụghị ekwensu ka ọnwa ịda ya ọ bụghị ekwensu. Ihe a bụ ilu maka na ụmụnne oge na okwu ọ na-enyere ha aka maka na ụmụaka amaka. Ihe ọ na-enyere ha aka bụ na ihe a bụ ụmụaka nwanne nwoke hapụrụ nwụọ na a ga-afụ ha n'akwụkwọ. Nwata kpabiere n'ike o wee ụdọ anya na ụmụnne ya nọ ndị ji ihe ga-enyere ha aka. Wetinye na ọ bụrụ na e nyere nke ọzọ ha ma na ụmụaka abụghị egbu. Onye ka o jiri bụrụ na onye na-arụ ọrụ ọ na-ede anya ụgwọ ọrụ ya. Igbe mbụ ka a na-asị nwanne na ụgwọ ọrụ dị n'eluigwe. Kedu kọndishọn ihe adị wee jee eluigwe a na-ekwu okwu dị. Ọ na-arụsị na-enye ya ụgwọ ọrụ ya ozugbo. Ya bụ na ụgwọ ọrụ bụ ịgarị ọrụ na nna ma ọ kwetere nye m anyị ama enyere ya kacha ata. Ụmụazị ha jebe fọganaịza ka jebe bicycle repair ebe onye arụrụ ala. Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. jụọ nkere mara ibe Nwa gbọdọ afọ dọbara ya ya. mmanụ ka anyị marụ uche nna m. Ọ dị mma Igbo ndị njem ọnụ anyị nọkwa n'ịtị onye adịghị njọ maka n'ime obi anyị nọ anyị na-eji okwu otu o si kwa. Ọ bụrụ na nwoke na-enye aka
ka ọ na-enye abụghị aka na n'iyi ụmụ nwanne ya nwoke ka ọ ka na-azụ ọ chịrịzi etewe n'ala ọgụ ya na etiti ụkwụ nwaanyị ya tochie ya Igbo omenala Igbo na-abata a na-agbazi ya mma nwaanyị adụ ụkwa n'ọma nwaanyị si ya kụchie dịka iwe edezere anyị n'akwụkwọ ebe a nwaanyị si ya kụchie ọjụ na ndị si achọ ka ya na-eje na nke ọzọ ime nwaanyị dị Igbo na-achọ ka ya kpachiere ya ụkwụ abụọ ka ọ bịa vuru ya evu maka na ọ na-agụpụ nwaanyị n'ọnụ ebe a gwara maka nwazighị ihe ọzọ tupu ya bụ ihe eruo n'ọnọdụ nke na o sewere okwu o were onye ọzọ asịrị nwaanyị anyị onye ahụ chọkwa anyị ịnụ anụ ịmana nwere akwụkwọ ọzọ edetakwara anyị ka ga-agụta onye ahụ chọkwa anyị ịnụ anụ ikekwe ọ bụrụ na nwaanyị na-asị ma ọ bụrụ na ebido mepee ụzọ ka onye ọzọ bata na enwere ike ebe onye nke a nyụrụ ọchịcha nyụọ ọgịga o mebikwa onye ihe na onye chọrọ ịnụ ya ịnweta m na-eje anọ m onye drọpụ ya alụ na ndọrọ onye ha chọrọ ịnụ ya wetara ife eji eneta ụmụ ọchị gbasa o ji anụ ya chetakwa na nwaanyị ga ụmụ nwaanyị a na-ekwu nwoke bụ ụmụ nwanne ya nwoke a na-akọ ibe n'aka akụ ga-ebekwe na ntị nwoke a na-ekwu nwunye ya ahụ ọmụtakwara nwoke ọ mụtara nwoke mụta nwaanyị ọ na-ekwu okwu onye ji anụ ya onye eji ha anụ ya ife ọhụụ na ọ na-eme ka m na ngwuru ka anyị onye na-eweta ego nna ya kwụ n'ihe ụwa kwuru onye na-atụ anyị mgbe ya ka a na-edobere isi ya ụmụ ha anụmanụ kwere nkwa onye gwara ha na ọ na-abịa ịnụ ya ekperi ma ọkpa ọcha na-abịa ere ọnụ ekwubeghị na ọ na-edobere isi ya ọ na-anaghị edobe ọ na-eme ọkwa na ebụta onye na-azụ ụmụ nwanne ya nwoke na-ekwe ka ewere nke ọzọ onye a na-ekwu nwanne dị ya na-ekwukwa ọnụ na nwaanyị nke eburu ị na-emezi ọbịa kochie ị na-adịkwa akwu ka mmadụ nje mkpụrụ ọbụbado onye dere ime nwa nye bụ nwaanyị adịghịkwa n'isi ike kama ọ sịrị na etu esi zụọ ya abụghị imepere ụmụ nwoke na-abụ a na-emepere onye a na-emepere onye a na ọ ka mma nna anyị chọrọ iburu ihe a burukọta ọ bụ na ezinụlọ adịghị eje m eme ihe nkuchi ịchọrọ ikuchi ọ bụrụ na ukwu ya dịghị mma iburukọta nta eje nkuchi ya ebe na nna anụ n'ụlọ ama m ele isi na anya dị m eje nchere bụ ebe ọdọghị ọ bụrụ na ị rụrụ ọgwụ bụ ibe ị chọrọ ire ọ bụghị ọwụba na ọwụrụ nzi ibe nke ọrụ asị nya nkịta rikwakwara ya nshi Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu mgbobi Igbo daalụnụ ụmụ anụ uche onye adịghị njọ uche bụ akpa onye ọbụla nyara nke ya dịka anyị na-atụ n'uche na-atụnye ọnụ ọ pụtaghị na nke anyị kacha nke uru maka na onye ọbụla bụ nwa afọ Igbo nwere atọ n'uche e mere anyị ji na-asị dịka ụnụ na anyị nọnyere anyị ọ bụrụ na e nwere nke dị mkpa ọ bụrụ na e nwere ihe gbara gị n'obi na ya bụ nwaanyị ihe ị chọrọ ka o mee ma ọ bụ ike si chọrọ ka o mee ya ị nwere ike ibetara ya akwụkwọ si na ekwe etu ọ ga-aka mma ekwe etu ọ ga-aka mma ịgwa na ya tụtụ etu ndị bụ si eme maka na ihe bụ nsọ na bụ nwere ike ọ bụghị nsọ n'ebe ọzọ nwaanyị si na ezigbote ezinụlọ wepụta ekpeta ha na ya ga-abụ Kizaya onye a na-eri ya bụ na ọ bụghị ajọ nwaanyị n'ụdị nke ya kama na ọ chọrọ nna m ukwu ọ bụrụ na ị chọọ ịgawa n'ihu n'ebe nwanne nwoke nwụrụ anwụ kwụsịrị gwa bịa mmezuo ihe a na-eme ka o wee bụrụ na emere omenala ọ bụkwa na ime ịhapụ m ka ndị ebe ọzọ ọ bụrụ na ọ ji abịa gawa n'ihu ebe nwanne ya nwoke kwụsịrị iji wee jere na mgbagbu ụwa ọ bịa mezuo omenala o mezukwara omenala ahụ were tọba ahụ were kwara ụmụachi ụgwọ akwụkwọ a na mezu na omenala emebi ya ka m jiri ejije chi ma aka abara ọha na mma abara ọha nke nka ya were ya Chineke napụ ekwensu ike ka e were ya dịka na nne na nna ụmụaka ahụ mụrụ o wee bụrụ ụmụnne bụrụ nwanne papa ha ahụ bụ sọsọ onye ha nọdụ na nne ha nọdụ azụrụ ọgwa ka ụmụnne m zụọ ọrụ ka ụmụnne hapụ ihe dị na amụma na onye si bịa kpara ha ụwa m
ma onye ozi gbara n'ọwa m Na ka ikwu okwu ka o kwesịrị. ọkpa nwere mgbe ị na-ekwu ma onye ozi gbara n'ọwa m O tere kwuo okwu ebe ịtụ nọ na-ese bụ na ọ dị m ka ya bụ ọ bụrụ na ọ dị m ka n'afọ na m ya bụ nwaanyị ọ mara mma mkpọkwarụ na ebe o si unu ga-ama na ndị ebe ahụ adịghị ekwe nwaanyị mara mma gafee mana etu ọbụla o si dị anyị ga-esi na ga-apụta maka Ugwumba bụ ọzọ edeta ụdị akwụkwọ na akwụkwọ m na ndị Igbo dị akpa ya. Ịma ọ dịka nwere mkpụkpọ ọla dị a ga-agwazi a ga-agwa ụwa biko ibe na o kwuru na-enweghị iwu ọhụ uche ka o tokwuru ọdụ onye tokwu uche banga anyị kpawa nkata ka ndị okenye onye ogologo etokwu uche anaghị akọ ọnụ ibe mgbe onye na-aka ya na-alata ego na ya toro ego ụwa n'ụgbọja ikwukwu eziokwu ha akwara egwu ya na ọ bụghị onye kwu eziokwu ka sịpụrụ ikwu gịnị bụ eziokwu ndị mkpọmkpụ nọkwa n'etiti anyị Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ọ dị mma ka anyị gaa na nke Igbo biko nụ akwụkwọ nke Igbo bụ na otu nwaanyị onye adazi anyị o detara anyị akwụkwọ ya bụ ihe na-agba ya mmiri n'obi gịnị na-ese dịka onye nke mbụ di ya nwụrụ di ya jitu ihe ofe na onye a na-enyere aka ebe ọ na-enyere nwa ya aka o sokwuru di ya na-azụ ahịa na-agba mbọ mgbe di ya nọ ndụ nwoke anwụọna wee na-edekọta ụmụaka ndị Igbo be anyị imirikiti n'ala Igbo anyị adịghị eme nke nwaanyị nwụọ nke nwoke nwụọ anakọrọ nwaanyị ihe ọnya ka m ji kpọrọ n'ebe osi mkpọkwa afọ ezinụlọ ya nwere ike ime ya mgbe ọ nọkọtaziri afọ na-abụ afọ ịtọ o wee chọọ na ya chọrọ ịnụgharị di ọ fụkwara na onye chọrọ ime ya ndị ụmụnne di ya wee nee anya sị biko onye a na-abịa ọ na-abịa dị gịnị wee sị nekwe maka ha sịrị ha na e nwere ịtụ ọ dị gị wee dị na-akpọkwute nwoke ụfọdụ nwere ịtụ ọ dị asịsị mba na ọkpọkwa mkpara akwụkwọ ọ bịara na ọ bịara ibu ebe ahụ ka okwu nọ sị ihe na-ese taata apụghị na ọ chọrọ ịnụ di ihe na-ese bụ na a sịrị ya na ọ bụrụ na ọ chọọ ịnụ di na akụ na ụba niile na azụmahịa niile ma shọpụ nta n'ime ya na di ya nwekọtara ọnụ na ọ ga-edewere ya ụmụaka ka ụmụnne di ya na-elekọta ya anya a na-elekọta ya anya ụmụaka tolitezie gụchaa akwụkwọ mahadum ha abịazie were ihe nna nwaanyị si mba na ya ma mme nke a n'ebe ọ bụ na ya na di ya kpara ya bụ ego na ya ka ga na-esokwe na-elekọta ya anya ụmụaka etoruzie mgbarakọkwa ya anya gịnị ka ọ dị sọsọ ụmụ nwaanyị na-edetere isi iche ya akwụkwọ ya bụ sọ ụmụ nwaanyị na-edetere ya akwụkwọ nke ụmụ nwoke dị n'ọ na-atụkwa ya n'akwụkwọ agbakọ ha na-abụ orukwe na mgbe m ga-adaghị Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu dịka anyị na-aga n'ihu biko onye chọọ igwe okwu ya weta obi ya maka na tupu ya bụ ihe esewe onye ọbụla kwụnyere na nke ya bụ n'obi maọbụ okenye a na-eme ka mma mana a na-agbazi onye dị ndụ ya mere ụgbọdị emere ebe ịzụ nke bụ eziokwu bụ na a sị na achọrọ ebe eri n'anyasị achọrọ m ekwu agba ama ebe eri n'anyasị nwaanyị di ya nwụrụ aha na-abụ n'elu nke ịtọ okwugo okwu ịnụ di adị na shọ na ọ bụghị ya gburu nwoke chekwenio aha na-abụ nke ịtọ Ugebe na-ajụ ibe edetere onye n'akwụkwọ n'Imeobi afọ ibe o detere ọ bụ mma afọ ibe o detere ebe aha ikwenye ahụ kebe isi nwoke akụta na ego aha na-abụ nke ịtọ ịnụ dị gụọ nye na nwaanyị kụtara ịbịa ji ọsọkwa ebe ụsọ nwaanyị kụtara ọ kụtakwara ebe nna ya ọgụgụdị nwaanyị pụtara ọgbọ ka oru ka ị na-aka nwoke nwụọrọ ị chọrọ ịga di nwoke mụtakwara ụmụ gị na ya ije ha hafụrụ ụmụ ọjị akụ na ụba ị ga-ebu wee debe ụmụaka etorubeghị ime ihe na ewuchi ilekọta akụ na ụba ebe a ka okwu na-ese ebe a bụ iresiri ozu nnọọ mmiri ọnụ gee ntị gezie ntị okwu a na-asọ anyị ọ naghị ebigbo anyị ama na ọ bụrụ na ukwu dara sị na ụdara atọ ihe niile na-asụ aka osi so ga-ada
ọ bụrụ na nwaanyị chọrọ ije di ịnụra ndị ọzọ si ha anya ya dịkene ochiche ga-agụgata nwata ọ na-agụ ya maka di ya nwa m agaghị anọ ebe a hapụ nwunye ya o jee nọrọ ebe ni na-eme aṅụrị na-eme njọ ọ ga-anọ ebe a ka e nwere ofu ọya ụmụnne di ya dọkịta hapụ ya o wee nwere otu pedere pin wee sibe nwoke a pụọ jebe ebe nwoke ọzọ mana ụmụnne di ya nwere ibe obodo na nke a maka nwaanyị so ọ bụ onye abụghị oriakụ nwaanyị so ụranya amụ ibe a onye ga-esi na mmeri obodo ga na-ekwu okwu ịnụ ya enweghị ebe obi ịnụ ya mee akụrụ mana ka ọ chụje ọ ma agbọghọ nọ na ire anụ tachabeghị dị ọ bụrụ nke mụọ na nwebe dị iwu na a na-agwa gekweghị ntị nwoke a na-ekwu okwu ya nke mụrụ anwụ enwe obodo ma ọ bụ Igwe Eto ma ọ bụ Ifeanyị Ụba ma ọ bụ onye na ọ na-eriju afọ a na-eriju afọ nwee ụmụ shọpụ ebe anya ha nwee ụmụ kịrịkịrị ụmụ bọ ile ekwe ma ọ bụ na ịbị ọwa na nte na-abịa ịnụ ya anụ ibe ha ka ọ taghị ndị obe n'ibe nwaanyị dị ya ya ka ọ na-ebe ya na ụmụ agbọghọ agabeghị n'ịnyụrụ iro ebitụrụ ire ọhụrụ ụzọ nke jụrụ ma ịtọ gwọ ka ochie nwaanyị uche ugwu gịnị kịta ya bụ ndị ụmụnne si etinye nwaanyị eji maka na nne mgbe ọba jere oji otu ịba mba ebe ndị oji otu na-eme mmemme ọ na-aba ihe oji otu na-adịrị egwu rapụ ya ka ọ bịa ọnwa ọfụ n'anya rapụ ya ka ọ bịa nwaanyị ọgba n'ụra ga-eju nwa ịdịanya nke ịka na-ekwu na nwaanyị so na-atụta ma osoro mee nke a mee nke ọzọ na osobi eme na oso nwoke gba mbọ wee lokọla ego nwoke goro moto tii na laịn ọ na-agbarị ya na-agbata ego iji asị na moto na nwoke nwe onwe ọ dị ka moto ọ moto na-atụba ego ịma ha ụkwụ ọ bụrụ na nwaanyị si na ya ji anụ bi ọzọ ụmụnne ndị nwoke ahụ ma ụmụnna ya ma ụmụnna mbara enweghị onye bụ iti bọrịbọrị ya ndị ji ya mọna eji ya biznes ka ndị ọzọ na-edobe ya bụ ibe a na ụmụ nwaanyị tụta ha igwe gwara ma na ya mfụrụ akụ ebe a mmadụ ya ebe a ọgwụgwọ n'ibe gwụrụ ịsọ ya na nwoke o chọtara ya na ya na nwoke nke na-etukwa ya na ndị Imeobi si na nke ọ tụgharịrị bịa n'ime obi dete anyị na-anọ n'ugbo onugbo ya na ọ ya nụtere mmanya onu mara ya da n'aka azụ nke igotekwa mmanya ka mmadụ ga-ebutere anyị mmanya ka anyị gwuru ụkwụ mbe n'origo mmanya dị eme nke ahụ egoro ha na leta sị na ọ sị na ọ ya na nwoke kụtara nke akụdịnị o ji chọọ eburu jebebi ya fọrọ ahịa ndebedi ya ya na nwoke chọta ọzọ echibeghị aka na korota ji atabeghị ya n'aka ya ọba ọ ma achụ ya tụrụkwa tri nke nwoke Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ụmụ na nwaanyị zụtata ụmụ ajadu ebe otu a ọ dịrị Igbo okwu na mmadụ asọwa nje nkwọ gbara nkịtị ọ ya ka majority na-aka na nne fada alụta nwa fada mee ka nna fada jebere igbogbo mgbogbo oge etiti ụzọ ọnne dị ya karịa landlord nọ n'ibe na ibe na oge etiti ụzọ n'Ọnịcha be anyị ebe ọ dị mma Imeobi bụ ihe a bụ okwu nkwa anyị wetagoro dịka onye ọbụla akpọkọrịta ya mara nke a na ị ga-ebi okwu ndị a abụghịzi nke a na-asị ka ijechere igwe n'igbe nri ọnụ nwaanyị biko ọ bụrụ na ịma nnọrụ na be di zụọ ụmụazụ ebe ọ bụ na ọ dịghị ka akwụkwọ nke mbụ na asịrị ga-akọta akwụ n'ezi eme ị na-aga n'obe ịkwanyere gị ugwu kwanyere onwe ugwu ebe ọ bụ na enweghị onye na-egbochi biko kawa obi maka na enweghị ihe nwaanyị na-ama nkwụ n'ihi ụmụaka ụmụaka ị na-emekwanụ bụ ụmụaka niile hapụrụ ọbụrụ ndị ga-abatocha akụ na ụba pụrụnụ wee nekọta anya uru niile fọrụnụ dị n'ihu bụ n'aka gị ọzọ dịka ibe ị ga-ama bụ ọ bụrụ na ị hapụ ụmụaka ebe ahụ ị gara kịta ebe ahụ ị na-atị ịga itekwa na anọpụ ụwa akwụ
ịgafekwa ya mgbe ụmụaka ga-egolite ha na-ewekarị ma mgbe ha mgbe ibe ha mkpa nye ga ha bụrụ ha ịgarịpụ ọnụ wee chọrọ maka ilekọta ụmụ ya agụụ anụ ahụ wee pụwa ya bụ ụmụaka ahụ na ịma nsogbu iwu ọ ka mma n'ebe obi ka anyị na-ekwu nwaanyị biko ọ bụrụ na ọ ga-ekwe omume na ụmụaka ahụ ịpụ ha apụ mana ọ bụrụ na ị necha anya ma ọ maka omume ga-echọrọ ịpụ apụ apụ mba ọ bụrụ na anyị na-atụ egwu na ndị ụmụnne ndị were lepụta ama nlekọta ọfụma ma ọ bụ na ha bịara ahụhụ ha dị mmadụ wee hapụrụ akụ na ụba gị na di onwe ha zụtarịrị ya bụ na eche mgbe e nwere onye n'ime ha arụghị m ya na biko obi ego anyị sikwu gwa ụmụaka ọ bụrụ na ịma nọ hapụ akụ na ụba gawa bụrụkwa anya bụ chiọma ị nwere ọbụbụ onye nke ọzọ ebe ọ bụla ọ dị ụnụ fụrụ ebu n'afọ na ndị bụ atụrụ ọ na-akọ ọ dị Igbo bụ ụlọ na mgbe anyị ga-akecha ọnọdụ a onwe na-asụ unu biko anyị ga-adị ka ịwa nọhịa mgbe ọzọ anyị ga-anọ mana maka na ihe a bụ oge ịmụ anyị obi ndị Igbo obi eziokwu ebe ọ na-abụ anyị gbachakwa mma atụgharịcha ụgọrịta sinekwa ọ bụrụ na onye anyị bara anyị eburikakwu igwe ka mara ihe igwe kwuo maka ya ede m aha dị ya onyere anyị na oge mmemme a nwa ọbọdị asọ gwara ya ịnụ nwa aka Igbo Igbo bụ Igbo ekene m ụnụ bụ na echefukwana na dịịta ọbụla jechara nta bụrụ ozu obi lata ekperime ka ọrụ Igbo ndị ọma akwụkwọzi oge a na-ese edoghị n'ose ekene m ụnụ wa Igbo bụ Igbo ekene m onye ukwu na onye nta ka onye echighị ya bịara o ji aka asa ahụ mara onwe ya n'ihe ọ dị m ka okwu a ọ bụghị naanị nye m nwaanyị ka a na-atụpụrụ ya na-atụpụrụ anyị nwa bụ ụmụaka Igbo niile ya mere biko nwa ọ bụ Mike Onugbo ugwu mba ndị Igbo masị nụ emesịa